Achọrọ m ibu ụzọ wee kenee unu n'ụzọ pụrụ iche. Ife mfụlụ taa abatara m ebe a, ọ dị nke ọmụ bebe akwa. Ife ọ gosiri bụ na ụlọ Ojukwu lọrọ anyị si anyị biri na ya, na anyị zuru ezu, na anyị debere ụlọ ahụ mma. Ebe ọbụla ọ nọ tata, obi ga-adị ya mma. Ọ si n'eluigwe na-eletu anya, ife ọ ga-ekwu bụ ụmụ m ga-emenụ, unu emeka. Ana m ekele unu, ga-emenụ, ga-emenụ, ga-emenụ. Nne anya mfu ndị anyị na paso wee bido ije a. Ọhamadike kwuo na 11 good years of governance. Ọ bụ APGA, ọ bụ anyị kwubara ife a. Ndị anyị na paso wee jebe ije a, nne anya mfu unu nche ebe a, nne-ekene unu maka aka ọrụ unu, aka ọrụ unu dị ife a. Unu ma ebe anyị na-eje, unu ma ife pati anụnwa bụ. Anyị adịghị aga ụmụnne anyị. Ebe anyị na-eje, ọgwụ anyị ncha ga-eru ebe anwa. Anyị bịara ebe a ka anyị kpọkuo dike, dike anyị akpọkuo gị o! Dike anyị akpọkuo gị o! Dike anyị akpọkuo gị o! Ọ gị ga-edukwa anyị wee jee ọzọ. Ọ gị ga-eburu anyị ụzọ n'ije a. Ebe nna gị si ka i duru anyị, dike anyị akpọkuo gị o! Anyị Eze.